n'ozu ahụ etiri gị isi ike na n'onwe n'ebe ọ nọ wee nwụ afụ ya n'oge ma ọ bụ mgbe eji wee chọpụtazi n'ọngụ otiri gị isi ndị enyi ebe ha kwụsịrị ebe tere aka kwụsịrị ebe tere aka kichie imi kwuo ọ na-akpakọrọ aka ife ha na-eche bụ ka onye nje gbupụta ozu ebe ọ dị ọ bụrụ kịta a na-echekwa ozu echekwa n'oge gboo ahụ na nke dinta adaghị enu maọbụ agwa agbụgbuo ya n'ọfịa ọtọgbọla ebe a na-achụ ya ọ ga-eji wee fụzie o mebigo ibunatazi achụ arụ onye siwe gị isi maka na ebe isi ozu na-ebido bụ n'ọnụ na n'imi ọnya mere n'oge gboo efu ozu dị na-edina etinye owuru n'imi ikwe owuru n'ọnụ ebe isi na-esi apụta owuru ahụ ada etije kịta maka a na-echekwazi ozu ọfụma kịta n'oge gboo afanyesi ya ihe ọcha n'imi isi wee desi na n'imi ya wee na-apụta otu ha n'isi ya onweghị enyi ya ga-eluzi ya nso onye ọzọ ga-eluzi ya nso ọfụma bụ nwanne ya na nwanne m amatara mba so ya na-anyakụdi ya n'ahụ onye mere na ifu nta na-ebunata ozu mebi ga-emebi ya bere na akpati do ya n'ụgbọanị nwunye ya nọdụ n'ime ebe ha dọnyere ya nwanne nwoke nọdụ n'ime ebe ha dọnyere ya wee si Sokoto na-anata ọ dịkọta osie ma nwanne ya ga nọ n'ime ebe ahụ n'ime ụgbọanị obele adụnye ozu ha n'ime ya ha dụnyekwa oche n'ime ụgbọ ahụ ị ga na-afụ na ọgụ ụfọdụ onye na-akpati nọ nso ndị enyi ya ga-agba ụgbọanị ọzọ ma mma nataba ha chọọ izu n'obere gozu mana nwanne ya ga nọ n'ime nke ahụ na-esi isi ị gaghị asị m ndị bụ na mama mba na ozu na-asị ọrụ nwanne gị ife na amankodo ukwuo ya maka nta n'ụlọ wee kwuo na ọgbọ na ụmụnna na ikwu na nwanne gị na-esi isi ị gaghị abanye n'ime ya ụmụnna ihe a kọrọ gị gba